Otisenti Reiche Paredia Olue Egumo Kubale Umo Bege Anabo Egumo Kubale Umo Bege Anabo Egumo Kubale Umo Bege Anabo Otisenti Bina Yoda Banono Maya Ulaye Bamama Otisenti Bina Yoda Banono Maya Ulaye Atani Ayaya Egumo Kubale Umo Bege Anabo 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 Igoni Malago na di mama malo Bodo Tukosia Igoni Malago na di mama malo Bodo Tukosia Egumo Kubale Umo Bege Anabo Too small. Once more. Jalan Mafara. Jalan Mafara. Udama kudama wezugo oyama. Oh, well, I'm not going to be ready to come. No, I'm not going to be ready to come. Malamasa man, no way. It's in your shot, and then you come on. Hakuna weso webushuna Isong marunegwe Yong marunegwe Fada iku de weso webushuna Yong marunegwe Yebubo best no dina olo Ebubo best no dina olo Ebubo best no dina dige kaina cho Ogos mbato so no Kristo rana wa Ebubo best no dina olo Ebubo best no dina olo Ebubo best no dina dige kaina cho Ogos mbato so no Kristo rana wa Seti Madame di Beno, Uyago Seti Madame di Hey, si bane di bongo ni bane monage. Uyago Seti Madame di Beno, Uyago Seti Madame Hey, si bane di bongo ni kuwasi na chi. Jene baba nona, obadam yari jene tiku nona, seti tibi ne baba no kasi na kamuola. Obadam yari jene baba
ije na-edakwana mma ikeri na-edakwana kasi na-ekọra nwụwala obodo m bịara ije na-edakwana ọnanụ obodo m bịara ije na-edakwana ọna ọmịtịtị na-ekakwana kasi na-ekọra nanụ na ya hụrụ golele ejeje si na bọsi thank you where I go aya hụrụ golele ego enwere chugo maka n'ọmọ imalopelo imalopelo maka n'ọmọ Imanumerico Madanomo Imanerico Madanomo Imaneleti Madanomo Iemerema Madanomo Iemerema Madanomo Ololo Iede Matela Sesibi Ololo Sesibi ni Bale Gwagura Sesibi ni Yira Gwagura Sesibi ni Mara Magura Unugadiba Kahisi Yadi Unugababa Kahisi Yaba Baya Uru Goyakori Mugana no Janekori Imanerico Madanomo Iwulopelo Madanomo Imanopassion Madanomo Imanumobedo Madanomo Iwulumilo Madanomo Iwulumilo Madanomo Imanelete Madanomo Iyevidese Madanomo Iyevidese Madanomo Iyevidese Madanomo Ololo Iyade Ololo Beka ebundo kana galiru ai kana na bata kwendo na bata mmemma kwa mazu ebuna galiru ai na bata rumana Iyade
sensitive kuje ha kaina sase oga dime ogini ka chọrọ ana akwụkwọ na aka ebe a si kpọtara ụmụ nwaanyị aka na ọ dịrị ofele kele ya nwa mejela mbe icho olu ọkwa ọ̀gẹ̀dẹ̀gẹ̀dẹ̀ kàrẹ́tẹ̀ olu ọkwa na-ebe ya nwa mejela mbe icho yẹ́mẹ̀lọ̀ fọ́lùwẹ̀ ọ̀jẹ̀gẹ̀dẹ̀gẹ̀ ọ̀kẹ̀lẹ̀fẹ̀ ọ̀kẹ̀rùlọ̀ kẹlẹ̀ ya nwa mejela mbe icho ndị nọ n'ọba aka dị uru n'ọrụ kele ya nwa m ojegodego keleze okerulo kele ya nwa mejela mbe icho kama nga na mbụ alamo alamo sesili alemiye n'ọgbọ uwe ha ọrịa ogini ka ị chọrọ tenere m ndetu sibi tenere m otu sensibi tenere m otu sensibi tenere m otu sensibi tenere m ndụka niile tenere na aka na-akpụkpa tenere m aka na-esudu tenere m ndụka niile tenere m logu laifo tenere m otu sensibi tenere m ndụ bịara be anyị tenere m ndị bịara be ha ihe niile ka ha na-enye anyị ka Chineke na-akwụghachi unu mmadụ ayi oyiye ogo egwu mosensi bidoro London ọ ga-adị mee ọ gịnị ka ị chọrọ anyị na-ekene ndị St. Stephen's Catholic Church ụmụagụ inye bụ ndị nke na-ebe a si nso wee na-enye anyị obi aṅụrị ọ ka onye na-eme ka ekwesị agbụ ya maka na ọnwụ na majie nọ ndụ majie a na-aba majie ụmụ agbara unu erotegoro ụmụ majie ka majie si eme agbakọtara egwu a ụfọdụ wee weta staịlụ ha ji wee gbaa egwu enyi na egwu ndị dịkwadi egwu ụmụ agbara ka ibi ya owe ụbọchị wezie kwuru ọkpọ si ya na ịmana ịhụrụ ya na onye mmechara omenala wee baa n'ụka pata na olu egwu na pata na okwu egwu na-adị iche ụmụ nwaanyị fụzie na gia iji gosi na ụkwụ ka siri ike anyị na-ekene unu biko anyị chọrọ inye unu rundown of ndị ga-arụ ọrụ n'ebe a na mmemme akwamozu a onye ga-afụ maka ndị ụka fụ na ngwongwo ha zuru ezu bụ Maazị Echezona Chukwujekwu. Ndị ga-afụ atụwa ga-abụ Okezie Mụba, onye dị nchaji atịtụ Echezona Ọzọemena. Ndị ga-afụ maka ndị Abakaliki, ndị Ebonyi, ndị Ọta Adure, Papa Ehu, ntọgide mmanụ fụrụ isi n'eka, emedufu isi mmanụ fụrụ isi n'eka, ide epete ime ga-epete, mata egbo ya kebiri awọ.
onye ga-abụ maka ndị Abakaliki bụ ndị Onyebuchi ume mgbe ụmụachi ga-abata onye ga-afụ ahụ Prince mmadụ mere ndị Kogi ndị Agbai onye ga-afụ maka ahụ Ekene ama ndị Lagos ebe moto m na-agbara elu na-agbara ala ma agbacha ala ede Ekene mmadụ mere Moscow moto na-agbara elu na-agbara ala ndị ụmụnna ọkwa nọ n'isi nkara aka na-eje ọgụ ọtụrụkpọkpọ ọ bụ ama na a na-ayị ume ga-afụ maka ụmụnna ndị ga-anọ n'ọba ndị ga na-enenere anyị mmanya ebutere n'ọba nke ntọrọ otu esi tọọ Chibueze Mụba Anthony Ọnwụkando Ode Kirikiri na ode akwụkwọ aka siri ike Nwoko ụlọ apatarakwa azụ nso ebe ugo m na-ede ihe maka ugobeakụ igwe na-atakwa arụ n'azụ ya na Amaechi Nwokoro ha na-abụghị arụkọ ọrụ ndị ga-esi esisi ndị ọgba aka eje mmemme ndị ọgba aka eje mmemme Amaobi Mụba Pastọ Ike Uche Ọgụ Nzube Ọgụ ọnụ ga-emejusi ọra ndị ọmụma aka abụrụ mmemme maka ndị alụrụ nso nyere anyị aka kanopi enwe ụlọ nna nwekwa ndị achịeshi kanopi dị ebe a ndị nwe nwaanyị a na-akwa taa ka ụlọ mmadụ ụlọ osi mee kpumie bụ na akatara ugbo ndị nwe ya abịa eme mmasị ma ugbo ka ịla ata kere apagharị oke anyị na-anabata ndị grupu majie ndị grupu 3 ndị ahụ ndị nna nọ na chemba ha kpata isiokwu majie nwoke ikpe ọha wala ebe a na ndị chemba majie ndị grupu 3 ha bịara kịta Praise the Lord. Hallelujah. Group 3. Onye ka ị nọ na bie? Onye isi anyị ka ọ bụrụ. Ọkwa former secretary anyị. Ndị group 3 ka ha kelee, o ji akwa anya mmiri wee bịa. Ọ kasịrị m oba. Ahụbeghị m n'ihe ọzọ wee hapụ m wee nwụọ. Ndị group 3 ji iwe wee bịa wee na-asị gị ka ị kasị obi n'aha Jizọs. Praise God. Biko n'aha ndị be ụzọ ọnwụ anyị na-asị unu biko unu eme. Thank you very much. Chineke kwụghachi unu. ọ nwere oyibo majie nna asọ I put it to you ịmara majie akwadowe ịnọghara I put it to you gere ntị mechara ide nga na achọrọ ikere uwe ikpe anyị na-ekene ndị grup 3 biko na ma goziola ebe hungry ama m na-atakachiri ike n'ala iwole nwere egwu anyị mara ndị paracetamol n'ụbọchị ga-emebere ya n'isi egwu ọhụrụ mmanụ
biko onye dị nchaazị ngwongwo ndị ụka mee ka nsọ na ezigbo ezu biko onye ji nchaazị ebe ọ bụla ọ dị ịkpọta ngwongwo ha debe nso ngwa ngwa ndị ahụ na-abata ụlọ ọbụla na anyị nwere ohere ebe a na-abata ozugbo a na-ebighị ozugbo ha nọsị ya enyefe ndị ọzọ wee nwee ike bata ọkwanye obere ego na ya na-ede ndị ụka na ndị omenala maka na obere oge na amapụ ifu akwa kọla akwụ ọzọ apụta ajọ na ụmụnna I say, what is that way you I remember that you got to know carry I saw one I've been there before. That's
Men like the going back, usually check signature right there. I'm gonna go for that check when I check out. I like There's a
ezinụlọ ndị bọọsụ nọ n'osume ndị a na-abatara nke nkịta ha ji akwa ha bụ mmanya ezinụlọ ndị bọọsụ nọ n'osume ndị a ga-anabata na anabatasị kwụsị dị kwụsịs kere ndị ọnụnwa dị chaadị ndị isi abụọ ebe ha nọ n'ụfọdụ kwụsị anyị na-asịra nnọọ onye ike nwụ n'ụlọ na anụmadịa ya na amadịa agologo amụ nna ochie ya ndị kwara ifom ọbụla ọ bụ na anabatasị ya anabataziri na ndị ume biko kere ndị na-eta mgbe ndị jenara ma a na-ebe n'ihe fesara kwụsị ndị ụmụ nne oche biko ndị aka ndepụ na-ebe na ọsịsọ ndị aka nnapụ na ama nnapụ ọsịsọ ndị aka mbuba na-ebuba ọsịsọ kwere dị n'iru ebe a Sono vero marco macroce. Semarano poco macroce. Questo kai parlaka. Hai parlaka to. Na ka ya zona. No ke mama dela sa dice. Bora, naga je ba ino bile ne to imana. Biko si mere kọọlụ maka oche obere oge ọgbakọ agbajikwa ọrụ ewezika ya were ntikreti bia na mere oche mana oke nna sichọrọ oche ndị nna ochie ego tupu mgbe ha ga-abụ na ndị ọzọ biko nụ DJ mana kena kena punya ama yeho aku pilih bagaimana smile apa gansen sorry no film itu baru sorry ini kacaji agora Cambridge agora Lobodon ama yeho you can't do it. You shouldn't and you couldn't. While I'm on the beach. You can't carry me. Does the other cattle also watch it? There's all the cattle in the well, I buy it. Really person na so ibara bara so ibiga oya mara ndike bara ndis ayana sindi ko si chowo chema Baba di babo cha wiyo
Maji awuro obere mmadụ. Obere maji awuro obere mmadụ. Ndị mmadụ ga-abịa ebe a si chọwa oche n'oge. Agụ nyere chọwa ibido ziwai. Mana mgbe ị na-amakọrọ ka ọ na-amakọrọ ụgbọgịrị were anyị ebe ibu. Gbara anyị eziokwu amaghị ehe na-agazie. Ọ bụ na ike nna ebe unu na mgbe m na-emezi anya bụrụ moto na-asụ ka mmezi anya bụrụ si ụlọ ịkọ akpa na-arịpụ na moto agụrụ asịrị atara anụ ka dị iche kachazi ya epu mmiri ọkụ ahụfe ka ndị agha arụsịrị ya ebe ọchọrọ ka ndị oke ị na-amatakọ nkịta ka gịnị na omesịa maka ndapụrụ gị ọnụ ụzọ pụọ ọ bụ eziokwu Bẹ́ẹ̀sì ụmụnna anyị ọkụkụ ọzọ esiri echukwu okwu nke ụzọchukwu na-akpọzikwa mpụ oge ọgụgụ ọsọ Marika ito na ọmọ ọkọ̀ ụmụnna ụlọ afọ na ọma mọọla nínú tuntun bá ń tọrọ ọ̀kàrí fún ìpé ìtọ́sí gbogbo ọ̀lẹ́sẹ̀ rẹ̀ fún àmàrẹ́kà jí náà mú ọ̀pọ̀lọpọ̀ ọmọ ọ̀dọ̀ náà mú I came up on a member of Mrs. Veronica Ozanwu Ozinna Badio Mabana. I was the owner of Momanto. Yes, I know very well that Mapanosian and Gurubia Legiato Labodians. Some are good in a kingdom. I know people who are for the time, I don't know how. I want to come in with a run of picture in an area. I got some mother and come out of fire for me. I assume that I'm in my Columbus and it's an Indians and an India of the Mama Japan. Mama Japan. Karandi na ore ba bani za ka bi ko chese flocha ala tama le ibe tama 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 na le chapu pesa tie Never on above one camel, one another never nature in the Sakata society. I'm not going to every detail. I know about a zero and Angelina, you know. I will make it out with Chikitan. I was in back and not to be the good enough to so I can go to the door since so people I can do that. I can do the one about. Esta es una niña de que de dictadura de que de vida es da allá de dictadura de no fue de video Abi ko ndure kandi ara bande kana kana ndiye rubo
the Bakis. Mama, Honorable King Joe, Bana wo ito isefoto, Wagu Bishop Yagba Oluzoji, Ibosa Bankoza Oluzoji, Abẹ́lẹ́ Kẹ́líṣí, Márùn Olúwo ọ̀dọ̀ ṣèkì kó ṣèkì, Ìmọ̀tà Pápá Kẹ́lẹ́ Zìlú, Bọ́pálí tí ìwé ni, Olóògbàsọ́ ń gbàgbọ́ pàtó, Bílẹ̀ ní Amẹ́sítírẹ̀tì. Before the zone is down, we had to take 30 minutes around. It was a cheese. It was a chakamanki. Or Kubana. Maro, you put a soul. When you go, I'm not jumping. The weekend, no one out here. Mom, Honorable King Joe, I'm not sure now. Uncle Broker, walking. Never get a woman, one man much here. I don't know. I'm Jamaica. Honorable. Once a soldier is always a soldier. And once an honorable is always an honorable. I like an honorable. Now, because it's all about an honorable, it's enough to go back to the table. Can you not tell them this gentleman? I can say, Bravo Cynthia. Because we let them know Jamaica. What is it? Mama,
St. Anthony and Society, Bakersfield St. Stephen's Catholic Church, Owabudi in the Kingdom, Olubia, Ahawabu, Abacha, Musibota Check the Rian Karakamba Butari, St. Anthony Society, Bakersfield St. Stephen. Number for another problem of Galabi. Only what I can look at you behind here. That's what I have done. I will be moving by next year. My Jesus. What's going on, Jesus? Because as I call you now, I'm not going to call you. Because I saw the people in there. I make you a Mayan Sarama. Today, I'm not about Saran. I'm not going to force the people don't cover more. Now, I told you, thank you very much. Chineke for watching, thank you. Because you have a time in the I know another part I will learn. I will say no. Okay, one. I will leave there. And I will pay for everything. Hey, no problem comes up. I will be there in the mind voice. And I will see the down and the over me. I don't know. You mustn't go. I'm begging to move you back. Man, I told you what a minute. I want to get out of the hands of the Saramago. You can hide now. I don't have one there. Thank you, man. Then there's the roof open. Now, Bucky, a problem to use the way from the no shower.
Olha, Juca. Thank you.
Unfortunately for me, my teacher just cannot unlock my own. My teacher begins to ask me, this picture cannot come. Everybody begins to ask me. My teacher said, "No, I stand up. Someone can do wrong. Someone can do wrong. Someone can do
My sister, what is she? That's why you can languages like English, Latin, Spanish, Italian, that's so we Africa studied our own and so you want to take your own alphabets from A, B, C, D to Z. That's so we Africans studied our own alphabets. In the part of Africa, we have our own alphabets. In London, we from our state. Ozogo, Onyebuchi Ume, Bukete Ndonda, Aroma Sindogo No, Abayukwemu, the salt of the nation, and hey, Abakaria, ayareza fiakwa, ayazuwaza fiakwa. Okay, so we have a one more time. Mana kwani ikiwa kama alfa kulikana na
ụbọchị mmadụ kwara mmadụ ka ọ na-akpọ onwe ya anyị ndị ọgbanye nọ n'ọgbọ ha sịrị ụka bụ ama ndị natara ụlọ anyị na-asị ndị ọgụ olu dị ike olu bụ ike olu bụ ike ndị ọgbanye ọbụkwadụ ụlọ m si ike n'aka nwere bụ ife ụmụ ụlọ m si ike n'aka nwere ọjọọ anaghị m ka ọ bụ oge m ya gazie oge m ya Somebody na Emeribe. Una hora le ego ege na ada mmiri kwụsị. Ego ege na bịara mmiri kwụsị. So, Nabik, magwa m ga-aga n'egwu ọdịnala. Ka mmiri wee kwụsị izu. Anyị ka nọ na akwamozu mmejie Ezinne Veronica Ụzọnwụ onye ka a na-emerụkwa mmemme akwamozu ya tata na ngwuru ndị be dị ya na Abọchịeze ụmụagụdị Iroke Ndọ. Awere ka n'ikwuru ibe na ọrụ mmadụ ndị nke bịara na ya na mmemme akwamozu a maka ụbọchị mmadụ kwara mmadụ ka ọ na-akwụ onwe ya. Anyị na-ekene ndị ọgọ ndị ikwu na ibe ndị agbata obi ndị enyi ndị ụmụ ụmụ nke fụrụ na mmemme akwamozu a na-aga n'ihu. Anyị kelere onye onyonyo kene aka na-apịapụrụ anyị egwu. Anyị na-ekelekwazi Eagle Boss maka enwere ike na mgbede anyị na-afụ ya a na-eme ebe a na Ojiribe Entertainment na Achị TV. Ife na-ewute m na mgbe a marụ m ọra n'ụlọ afụrụ ya ụmụnna bara ugbo naanị eziokwu. Kedu ihe ọzọ ị na-ekwu mgbe a mara ụlọ afụrụ ya na mgbe m maziri ọra ka ụlọ fụrụ kama na ife ọgwụkwazi na mgbe m toziri akara inezi anya ọ bụrụ amara ka m jiri ala siwa ya baba kelego siwa ekelere ngo kama ekelebe enji nwanne m nwaanyị charụrụ m ọchị na iji ọchị eme ọkụ na gazie nwunye Adaọkụ na-arụ ọsọ gị ji ọchị eme ọkụ mgbe were nwere onye nke m ismail ya udo ga-ama na efu n'ime m ịrụ ọma n'ebe ebe ọ na-enwe
Baby, kama Japan. Ana wanda kama mukana agụgụ. Ihe onye mere ya bụrụ. Ana m ebe ọhụrụ m sị ndị aka mma. Ka anyị taa gị na ọzọ. Ndị Chineke o. Mara na ngala mepe ọnụ nwayọ kwa. Ịmara na awakọ egwu ya dị na-eweta mmiri ntoru. Na-eweta mmiri nchiri agba. Ọhụrụ na mere mgbe nke ya. Agadi nwaanyị adaghị aka n'egwu ọma arịba. Onye afọ ụka mụ ma esi abịa steeti. Ọ na-akpọrọ tango. O nwere egwu ọ na-akpọ tango. Ama na-akpara egwu ọrụ mmanụ. Ọ na-eme ịnya ihu ịnya adị. Ndezi mmiri ukwu ụka. Nwere ezigbo ndị a na-eze ha jiri okwu ya. Eze Chike. Onye na ọgbọ ọrụ na-emekọ ya na-eyi aka ya ahụ. Ihe dị iche na dị o. Onye China na-eme ọrụ. Ya si na omenala Igbo a na-arụ ọrụ. Omenala Igbo adịghị mma. Mmadụ ọ bụrụ na omenala Igbo adịghị mma, eme ka ọtụ ele ma ọ hapụ afọ. Were ekpere kpọọ ya. Ihe otu ị ga-esi wee mụ. Instrumenta. Asọ ọrụ nínú. Unu ji Igbo egwu egwu. Unu ji omenala Igbo egwu egwu. Echewe ọzọ. Ị na-ahụkwa ihe m na-ahụrụ. Ezigbote n'afọ ekuru mmiri na Anambra Steeti. Onye try ya omenala Igbo ime nchịa. My brother, ịkpọchie ga-aja. Strength, ana m ekene ezigbote ọkụ aka nwụrụ. Achị mere m eze oji bọsas eme ọgụ. My brother, ọ na-emekọcha bọsas anachi ọchị. Onye n'ọgbọ nwa na-ekwe mmekọ ya gbachara anya maka na otu ụmụ ụwa si dị n'anya abụrụ ka ha si adị n'ime ya. Ụmụ ụwa na-amasị mma n'ịrụ arụ emechakwa bụrụ sọ njọ n'ịrụ arụ. Ọchị niile ka chere Igbo na iru eze onye ka ka bụ onye Igbo onye ka ka bụ Igbo Banjo and coal. ebe ụbọchị Igbo na Banjo Dreva. Banjo musical band. Banjo musical afọdọrọgbọ. Afọlọkọ. Another man for this, another man's poison. Go. Where is your food? Go. Go. Ejiro food every already go. Go. Na kwesi eba mmadụ wansọ. Onye ndị chọrọ ịkpọtara dị ọrụ na ịkpọtara mmemme akwamozu majie ozi nne bụ onye nke anyị na-emerụbe mmemme akwamozu atọ atọ. Onye ọbụla ụmụ ọzọ. Anyị nwere ebe a na-akpọ ife ebe n'ọba. Nwanne mmadụ, ụmụ ọmara m. Onye ihe mere ụlọ ọrụ na-ara nke gbadokọrọ. Nke karịrị ụkọla. Ụlọ ọrụ nke karịrị ụkọla. Ka iri daalụ mma ọdọọkụ. Biko ndị na-epe ndụ ndị jeneral a ga-afụkwa ndị a na-abatasị. Obodo ebe a na-asị ya bụ ike. Mama Epoki. Okamaka
Ambil ya memang pada akhirnya. Agora mau no ya. My people.
Hello,
na balance of matter. All the water. All the water. Olha aqui, meu. Aí lá no Macota, eu vou assim. Abo na manta na da kutana da Muhammad da kutana manto. Eu vou assim. Eu vou assim mesmo shawarma. Eu vou assim mesmo shawarma. Isso não dá na outra ocasião eu me chamo que eu vou pedir dinheiro para boa. Eu agora vai a cola. Filho com baba vai agora. Agora me conta. Isso lá do isso não. Ai meu Deus. Alanga cá ako. Ule bari matafadili wani yore limu. Ule bari fi keme mewata. Keme mewata kule bari ni. Ewu ketareka. Ewu bagotari ji karane. Yenge gubya bagotari. La pasalo la bawali ji. Apa kama malonta. Majipo ile lezi. Ofi itaku kahanji bia. Abara ji itaku bia. Maji itaku jibi kachi. Ochi bodo na le ya. Okay, man. Imagine that I can never watch it again. Imagine